Sunday mee m n'ọkụ. Sịkwa nwụrụ afịa na-amago. Ọpụọ. Ndịkọta nwanne ji gbarụ nwanne ya ya ka anyị nọ ndịkọta nwanne ji gbarụ nwanne ya. Hey! Onye na-eme ya na-atụ ya. Ịma onye ọbụla na-ekwu eziokwu asị na mee na-atụ ya. Ma ya tụba. Ego ịkpata group. WhatsApp group. Anyị nọkwa n'otu. Ka ndị ahụ si na anyị nọ n'otu kwụkwa na anyị nọ n'otu. Ime mụrụ ya na pakịta bịa mmee nwa n'elu ka.